Productions. Sweet boy, I already know. Hey, narekene, papa. I'm tied to global, and I'm making it. Giving them my bloody sinner. Never day to cover me, yeah. Every day you protect me, never allow me to put in shame. Oluwa mi yo, Father thank you. Oluwa mi yo, Father thank you. When they say when nana adere monama, iya buni nebe ogadere ginama. When they say when nana ogadere. Cover me from my front and my back, yo. Oh, Jembe, you wish me to fall, I go jump, I go pass, yo. Oh, Jembe. Life no be bed of roses, my life na beautiful story. Right now I dey give God the glory for giving me many victories. Esegi boy amalele o, esoku chukwu agozi gogi o. We don jump and pass yo, bakibu. They want to see me finish, but Oluwa still dey shine my blessing o. I no go ever finish my kanabu. Every day I dey go higher, bringing the heat with more fire. Nobody go fit to quench more apple. Don't cover me from my front and my back, yo. Oh, Jembe, obstacle come, I go jump, I go pass, yo. Oh, Jembe, see no looking back if I naturally come to te. Oh, Jembe, no weapon fashion against me shall prosper.
Sadusii mechie ọnụ ha. Ha zukọtara ịchọpụta ajụjụ ọzọ ha ga-ajụ ya. Otu onye n'ime ha bụ onye ozizi iwu bịara jụọ Jesu ajụjụ iji nwaa ya, sị, onye nkụzi, olee iwu kachasị mkpa n'ime iwu niile? Jesu zara ya sị, hụ onye nwe gị bụ Chineke gị n'anya site n'obi gị niile, na site na mkpụrụ obi gị niile, na site na uche gị niile. Nke a bụ iwu nke mbụ, bụrụkwa iwu kachasị iwu niile. Iwu ọzọ na-eso ya dịkwa mkpa bụ nke a: bụ onye agbata obi gị n'anya dịka i siri hụ onwe gị n'anya. Iwu ndị ọzọ niile na ihe niile ndị amụma chọrọ ka unu mee dabere n'ebe iwu abụọ ndị a nọ. Ozi ọma gozie n'ụwa. The greatest commandment is what? Love. The greatest commandment is what? Love. And echekisigo n'asụsụ niile nke mmụọ. Enwero any other language captures the word love ka language ya na-asụ n'eluigwe. Adunu mana asụsụ a na-asụ n'eluigwe. Bụ gịnị? Gịnị? Ndị nọ na right ekwetara bụrụ ara kedu asụsụ a na-asụ n'eluigwe? Igbo. Love is the language of heaven, and love they capture that word love karịa n'asụsụ niile mmụrụ. Hebrew, Greek, French, Yoruba, enwere ndị capture love ka gịnị ndị gịnị Igbo amaka. Ewe translate love si na gịnị ịfụ gịnị afụrụ gị n'anya. Love a na-ekwu is the love with which God has loved us in Christ. Kedu etu Christ si fụ anyị n'anya? Na-anya n'elu obe, n'anya na-edo Yesu n'ebe okolu n'obe, n'ebe okolu n'obe, ọ gbasara unu aka, ọ gbasara unu aka.
ribs, akụkụ ya ọbara. Ọ sịrị anyị I love you, I love you. He showed us. That is what we must learn to do. Learn to love through action. Action speaks louder than voice. My darling, my darling, my darling, then nobody there was Omutamaya that Java loving love without sacrifice is empty. Love without pain is vain, nothing. So when you say you love someone, tell me the pain you have borne. Show me the wounds of Christ. Jesus is not flying or they go through the wounds. All you want to find I walk on today to say, thank you, Jesus, for loving us. We are saying, thank you, Jesus. Thank you, my Lord. We are saying, thank you, Jesus. Thank you, my Lord. We are saying, thank you. For ndụ nke enyere anyị, for ezigbo ihe niile Chineke ji na-agọzi anyị, ma nke o mere, ma nke ọ ka ga-eme gịnị, nke ọ ka ga-eme ọzọ, maka na eto dike na nke o mere ome gịnị, ome ọzọ. Chineke fụrụ anyị n'anya, onye maka anyị ji gbakọ ka anyị si Chineke gịnị, thank you Jesus, thank you my Lord. John 10:10. I came that you may have life and Father, ever say me, Father. Ndị na-abịa ebe a unu kasịkwa Bishop Perry gwa the same thing. Unu kasị the parishioners. Ofuja sị ma ọmụ si ngwa nwazi anụ ka anyị mana ị ga-abụzi ọbịara abịa were anyị. Mba. Ọ bụrụ ya ọbụzi na inwe ọzọ ịfụnanya. Marching on for more than 20 years. I got children forever. I got graduate. So we are marching forward. Hallelujah. Amen. In the name of Jesus.
Let's pray a moment in silence.
Again, he's putting me on the spot. Chica, when I get a prayer confession together, don't make me lie. In any case, we have a list that's already been compiled of people who declare their intention to weigh a fee. Unfortunately, it's your mom, so I can't weigh a fee. But I believe that if you're on, where is she? If you step forward, please.
approved the first 1,000 I were with, but she's here now so that if she says I'll sleep in the basement or on the couch, when Amana, it will be here for a little matter. There are two priests here that I love very much. Father Casimir, we and him go back to Suka in the early 70s. He went to school in the university where I grew up. And Father Stan, a very special priest. And so, if he's here, if she says no, we won't do it. But I'd like to add to our 1,000, another 1,000 for the two priests. He's a gentleman, but today, allow me to be the kind of woman that I am. Mr. Emmanuel, another 1,000. You go follow that. Thank you. There's another family here. This is Emmanuel and family. Igbo, AP, can do another family. This is Emmanuel Igbo. Because can we give her a mic? Do we have a cordless mic that can get there? Igbo family, especially Immaculata and Ngozi Igbo, has been a strong supporter of our church. Onye Ugulevi with the sum of $500. I don't recall seeing Orano, but there are two days here, Orano and Neka. Probably Ugulevi with $1,000. I know Neka will not take the microphone from you, but force her to talk. She called me and quietly said, we like the Igbo church, we want to support quietly. But Nneka, I'm sorry, Mrs. Nneka, I'm sorry, I'm going to cause trouble, you can't talk. Thank you. She's always soft-spoken. Onyela the sum of $1,000. Sister Henry, you will come to you later. Chief and Mrs. Chief and Law and President Morobu,
Nemeka Faji $1,120 mkpụrụ anyị ụgwọ efu. Kedebe ha nọ? Oh, right there. Nemeka Nwogwu is our publicity secretary. He's a member of the council. He does so much. Nyana nwunye Constance had the after Nemeka tinyere $120 on top of the video. Ka o wee kwụrụ na ya ewere ụta abịa. Praise the Lord. Hallelujah. Onye ọzọ ga-egbu egwu gị taa Chief Sir Ben Ndiwe and family. Biko si wejere ya microphone n'ebe ọ nọ. Ọ nọ n'azụ ebe ndị kwaya nọ. Nke ọ na-akwadebe onye ọzọ nwee mmụọ ibulari isi biko ya were ya ka ya will come to you. Ọjọ́ ní Jésù. Bíkọ́ mú àwọn bẹ́ẹ̀ náà ní ìwé wáìnì ẹ̀lẹ́ ìwé ní táìmù ìwé family jí $500 lórí ẹ̀. And mama na ga ga through all this what it training there. Already at them the chair, they when I car, the any member state, so that never got that. Thank you. This is a little baby. We're not in the Unumano Ogwefi one of Igbo Catholic. Come on. Mana otu esi bido ka mụ akwanyere ndị ọzọ ka ha kwuo. Enwere nwanne anyị nwoke na-ele African foods, nri ọbụla si Nigeria, nri ndị Igbo. Ịchọ nri si Caribbean Island, ịchọ nri si the Middle East people. Every African food, all of Anapia Divine Market, not somewhere in South Sudan. The ordinary akwụkwọ anyị ga-abịa. Satoni Anike, ọ chọrọ Igbo ebi ka anyị nye Praise God. $1,000. It's only shop that you will get everything African food. Thank you, Tony. Don't you like the sum of $1,000? Mana just na efi a ọ mụ chọrọ ikwere aka na-egbu efi with $1,500.
mmụta njọ arịrịọ achọrọ iji fada mana amụta njọ arịrịọ ma na Chukwu ama na-ebere ma mkpụrụ fada mana ọ bụ ihe nlocha na oge anyị na-eje kapịt asịda nwere nwaanyị na-enwere di mana ọ nwere ofu nwa ụkọchukwu maọbụ ndị ozi Chukwu wee na-agafe wee sị anyị na-esiri anyị asị anyị enwere ndị a ga-esi mana nwaanyị gbakọba obele flawa dị na biya na mmanụ owele ya wee kee eke ya asịkazisizie chaba nwa mana ofu ife agụ eriri ọba maka na Chukwu nọ n'elu provide much more for them than the sacrifice for that prophet. And so, before the altar of God can marry us, can Chukwu yield beyond what you are giving to this church today? Onye na-anya na bank account here on Monday, the numbers may not change. But if Chukwu say your wants will not increase, therefore the little you have will be sufficient for you. I don't know why you're so after to live with you never. My vision is good, I'm getting older, I don't know. The family of Victor and Victor Nani family. Can't by himself. Victor and Promise Nani. A member of my own family, God. Family, only lady Igbo, lady, the lady herself. I'm not the one you
as father now. Because this chorus is now. Go on again, and everybody here has to stand up and get in the camera. Let's do it. The worst strong family I ever had. So many people don't look into now. Angela, Madam Angela, I don't want to say that. Madam, look at you. Look at you. If you go out as an innocent, now Lord, I am Allen, Obi, Adam, and I can't be done with Honorable Amobi. Nafuche, is a Chukuba. He is a Chukuba family and a strong family, pillar of this church. Thank you. I'm going to be here with you. Upper white tea. So, if you say you're going to wait for well, such a one to have on the bottom. What's your period? You are coming in. My own family and my husband's family. I did some of 1,000. Thank you very much. Thank God for the life and the grace. And this we are dedicating especially to the Blessed Virgin Mary, who has done so much for us in life. And we thank God for everything that God has done for us. And we'll be handing this over to my husband, Pati had one. Thank you.
Chief Obi, biko iwe n'iwe ndị nwaanyị anyị ekobugo. Gbadaba n'iru ụlọ nna. Ihe anyị niile gbakọrọ n'ụbọchị taa ime bụ anyị kwado anyị nwee ike ijisi ike n'ụlọ ụka nke anyị ọ ghara ịbụ ndị gburugburu renti. Let us own our own church. Ayọ ka m na-ayọ onye ọbụla bịara ịbịa taa isi kwere n'ụlọ ụka abụọ ghara inye $1. Ụmụaka niile nwa gị soro bịa bịa taa were $1 gbawa ya n'aka si ya enye maka ụlọ ụka anyị na-achọ. We have to build a future for them. They can't build it by themselves. I have 5 kids, but they are not here. They're in some areas. So now I can make $100 now. 5 of them are over $500. I get $2,000. Now, guys, I'll tell you to stop. Keep going. Keep going. Keep going. Turn right where you are. Right. Anya Sinimo, they are not my sister. Okay. And okay, what is the Roman sister? Okay, we can have that. Hey, okay, we can no more Katata. That's all. Biko ka kọwa ọfụma onye ọ na-alụ bụ nne m ochie ma mother comes from that family. So na ama m ya ọfụma ya ka ndị si na ọ ga-ebula anyị ekita ngwa. Amwea as the main person nation ihe ọnịchọ ka eshi otu na gram ebiti ebe a o yebere if I 1 million he has to pledge. Now, but I got to go to no ship that money to the new parish. The new parish I get. If I have big committed to shipping our money there. On behalf of my family, $500. Very reliable. If you want anybody you want to rely on. Because we are rounding off. If you of course I can go up, I can go 200, 100, anything. So it's like Chief Innocent Balani. Let the guy do the buy. I am going to because I will 2 minutes to round off. Oh, Chief, amigos. We'll take one more, and I can tell you. Oh, I can tell you one thing. Give me the banana. Today, against yoga. But I said, no more. I'm okay. Go to the lady first. I can be 1,500.
President. Otoziri Jesu. Na ndụ ebe ekpere. Onye isi ike. Afọ mbụ high school, frankly, Zichukwu otu. Ya wụ na mkọwa ihe ọma Chineke mere ya. Adịpụta na ya agbata. Maka ndị na-amaghị ihe awụ afọ anọ m lụrụ nwaanyị, na n'ime afọ anọ achịgbo m atọ. Ọwụ onye ike aka ọrụ aka Chineke. So n'afọ m na nwaanyị anyị ji $1,000. Practice is as reliable as $1,000 actually. From those who $500. And thank you, sir. Chief Innocent Makanaya for this year. Because just before this is a true story. Many years ago, my community in Abadi and we had a very prominent man, Savio Wampo. He said he would build the church for Abaga. Ndị okenye be anyị na-asị mba before onye a na-alụ ụlọ ụka maka ịlụ ụlọ ụka you believe na ọbụghị ka ọ bụ mana ife obodo na-agbago Chukwu. The reason I'm saying it is some people gburu efi, some ga-egbu ewu, some ga-egbu ọkụkọ, but etu anyị si ụlọ ụka na-aba aga na abụ each family, each person ga-eweta ọdebe achọrọ. Ọ bụrụ na nkata ede ka ị nwere ibute, ọ bụrụ na trip aja ka ị nwere iweta, ọ bụrụ one bag of cement ka ị nwere iweta. Together, anyị ga-eso fada wee na-eme gịnị na-amachi forward. Ototuli Jesu. We'll be going down to the hall for those who don't understand Igbo for refreshment. We have something to eat and drink. And then the auction. Oh, the wine of the
ndị Igbo Katọlik na-ewepụta ọjị were na-asatụ niile bịara ebe a nnọọ n'otu ụkwụzi anyị ike n'ọcha ya dịka omenala Igbo si wee dee iji wee kwalite ihe a na-eme n'ụbọchị taa anyị ga-akwalite ihe gbasara ụwa ọjị. So people make the reward. I want to know on my back. Feel where my hand will go. And I go forever. My career no because yes, they will. You will come up there. You are using certificate. We have got our one of our elders, and the other teaching and Igbo. That will be our Igbo. And who are watching Saturday, the afternoon hour. It is the summer. $100 Thank you. Are you doing